Adi m Igbo Chineke kalamachọrọ m ezi mmapụrụ iche Igbo dịsa meji m n'aka na ebe ahụ inu ugbu a na ị na-enweta onwe gị otu aka m si anabata gị kpọmkwem n'oge ihe omume anyị chebọọ anụ ọzọ bụ nke na-abịara gị naanị na Nsonkwa Ọchịwọ nakwa na Nsonkwa Ọchịwọ na TikTok tiekwara official Nsonkwa TV na YouTube. Ọ dị mma nke ụtụtụ taa ya agba mpekele n'ihi na okwu anyị ekwu aya akacha nkụ. Ọ dị mma dịka onye isi ala Tinubu kwụsịchara Fubara ebe gọvanọ ma were onye sole administrator nọchie anya ya ị na-elekọta Rivers. Ọ gara n'ihu wepụtakwa gazeti otu anyị esicha Rivers nke na ọsọsọ nyanwa bụ onye ga-agwa sole administrator ihe ọ ya emelu ndị Rivers. Ọ bụrụzi ndị Rivers eje aka fa determine ihe a ya emelu ha. So Tinubu is now the president of Nigeria and the governor of Rivers State. Ihe gazette ahụ na-akọwa. Tinubu bụ president Nigeria bụrụkwa governor steeti Rivers. Ọ dị mma mana ka nke ahụ na-ewu the head of service mechara resign ya. Ka ọ resignere piam. Ọ sị na ọ gawara Abuja na ndị security agencies na-akpụ ya ka ọ bịa fụ ha gwakwanụ ha ka o si mara ihe na-eme na Rivers. A civil servant ka security agency si na-akpọ ka ọ bịa kọwara ha ihe mega na Rivers. A civil servant. These people think that we are fools. Ma onwe ha ma ma ewa atụrụ anyị nwere ụbụrụ atụrụ ma ụbụrụ ewu ma ụbụrụ nnama. Kedu ihe gbasara a civil servant and the politics? Kedu ihe unu na-emere civil servant invite ya bịa kọwaa ihe ọma mege na Rivers? A civil servant. Una see within the SSG who a politician bịa kọwaa. Una see the advisor on this, advice commissioner on this, commissioner on that bịa kọwaa. All civil servant that has nothing to do with politics. Kudu na see bịa kọwaa. So okay. The man efere ga Abuja piam ihe anyị na-anụzikwa press release. Otu Fubara ji bombo House of Assembly. Otu Fubara ji plan or to bomb oil facilities. Otu Fubara si menka ọzọ to clamp down and trample down on the government of Tinubu. You people are mad. You know wondera na this country. Whoever is orchestrating that drama, iwu onyara. Mu akpọrọ gị onyara. You are a madman. So unu jufuru Fubara, ozuhuru unu. Unu apiachie for 6 months, ozuhuru unu. Or to go to Abuja to be acting Nollywood. Or to go to Abuja to be acting Kerafiade, Kedifa Mwaina like bad. Kedu channel la Z World. Unu Abuja na art is Z World. Here are people that we think in this country, there are people we just look up to. See, yes, in that auto politician, he shared the tomma, but at the end of the day, they end up disappointing everybody. Even the head of service, you know, that old man, as old as he is, he cannot say no to whatever duress. When I look at these people, man, because under duress. Under duress again a day. Under again a day. You know, let me tell you. Ihe jama kwa no odogu mgbe ihe jama odogu pota. I'm not talking of odogu parara. That one is romantic soft odogu. I'm talking of odogu nwere akpu obi. Aparaga di nwoke hota ga Abuja were camera chewe n'ihu ya ekwu inyo. You didn't even tell your wife where you are going. Okay, when you get any work, merege invite na Abuja. At the end of the day, ya was on the security agencies merege invite na Abuja. When you got it, ni ha abo die. This is not my husband. This is not my husband. He has no kuro. O ko ya purie. He has no kuro. Atu akwari ebedishi. But we has no kuro. Asa afos na puwe. Because when you get magosa, it's a shame that the presidency and the Wike are turning this country into something else. It's a big shame. It's a big shame. Onwe okwu okay Bakasi kwu the other time. O siri unu ga megide ha unu akpasu ndị ama iwe.
Emeka Ike kwuo ya unu ga-emegide ihe a megide ihe a megide ihe a megide ihe a ndị amị unu akpasuo ha iwe and unu kpasuo ha iwe onye blame kwere ha. It's as simple as that. Ọ dị maka nke ahụ na-ewu na steeti Rivers kpọmkwem na Rukpoku Obiakpọ local government steeti Rivers. Anwụchiri onye dibịa anya nzu na mmadụ 3 bụ ndị ji nwatakịrị ụmụaka abụọ agwọ ọgwụ ego eme rituals. Eji ụmụaka emeri egburu ụmụaka na-agwọ ha na-esuri ha eji eme rituals. Ọgwọ na Rivers ka o mee. Gị nyoo ya ọfụma gị marakwa na ọwa ọgụ alụga na Rivers ka eji achọzọ ụmụaka a ga-eji eme rituals, a ga-eji eme odeshi ụmụaka a ga-eji n'elu maala ọma mba. Ọkwa the same problem a ka Innocent Life ji efu. Nyoo ya ọfụma na onye ihe ọfụma ị ga-aghọta ebe m na-eje. You know? But thank God ejidele ha. Ọ dị maka nke ahụ na-ewu mmadụ 16 nọ n'ụgbọala Dangote cement truck na-edo ka a sị na ndị vigilante ịhụ search ya the truck hụ dengon egbe eji agba nta. Before you know it, those people akụrọ ha kutuo ha. Ndị mmadụ akụgbuo ha. The video is trending. Akụgbuo ha. Ma ha wunde nta o, ma ha wunde this. Nobody has the right to take away he or she cannot create. That is what we keep saying. It is general. It is universal. It is universal. Okay, as going on the kidnappers, why not take them to the police? Because that they are not kidnappers, so that they are hunters, so akroha kuga kutu ha were ha muo ha oku. Na osa agbaala. Police abel osa agba. You take laws into your hands because you think you are the judge. You think you are the magistrate. At the end of the day, both it is the also. Why they run? All the makaka na-ewu. Achọrọ m ịdụ gị ọdụ gị onye na-etinye CCTV. Hụ na mgbe ọbụla etichara gị CCTV, change the code. Eji tile gị CCTV, change the code. We have gotten reports and complaints of ndị etichara ndị ụmụaka ndị na-eti CCTV. Aticha they will take the code, be monitoring you. Ha na-ahụ nga ịgba ọtọ, na-ahụ nga imege ihe nsori. You know, because they are with the code. Once they install CCTV, you change the code, whether your own personal code, monitor yourself, monitor your environment. With your code, nobody should know. So ge wuru onye ga na anya gi ga na eru n'ihe gi. Or else, ụmụaka tichara gị ya. He werekwe code ahụ, were ihe na watch kwa gị. Na elekwe gị. You know, giche na ọsọ gị na ịma na ọwụ ọsọ gị na o nwere anya ọzọ na-ele gị. Anya na-ele ụwa. So change the code immediately after installing your CCTV. The next video about the Imo State Commandant Edela Akoko to the Commissioner of Police Imo State to investigate the matter of the release of an organ harvester arrested by Imo Civil Defense and set free by the Imo State Commandant of the Civil Defense Corps. So the video is coming in the next 1 hour, 2 hours. Thank you.